mele senye. Lolo kone memo, kili kane kili ododo. Nechi okwono odode ni osu cheche. Yake muna balenu. Ododo kodu kamala. Anya lolo dike no woko bukwanu kili. Kane kili. Odogu na abu abiago. Odogu anya meno butago. Mwana na abu senye elio. Oja dili ibu mwawe. Gili mbali bondogu, gili mbali mamawo, gili mbali bondogu, gili mbali mamawo, gili mbali bondogu, gili mbali mamawo, gili mbali bondogu. Ana balagomba, ikweta kuogonya nujwe nyama. Mbana balago, ukwana swego kavana ba. Ochogo chokwe kisi ebu, isi kote ebu omwanya mwa. Fuzo, onida nive. Ojamubu na taluchi, na masatara sata. Imana mbo mwado kuwa mwanama, mana mbo chimoko zam. Mwanza lijuafo, ochebechi ya kamba. Enekwale ajuju kamdaju, asimana balagumba. Anesili bobongo, anabala gumba. Trouble the sleep, yanga konde weka mo. Gili mbali bondogu, gili mbali mamawo, gili mbali bondogu, gili mbali bondogu.
Okay.
family friend tupu anyị bịa ọgọ maka na ọ bịa mgbe ọbụla oyi ihe ọ na-adị na-achọ ọrụ aghọtago ọnya ọsị nchọrọ nke mmiri ọ dịkwere ihe oche ndanụ mgbọ ọsị oche nda ya chọrọ ndị gbara agba aghọta ya nọ ochechi ihe n'isi ụkpa na-agazi ya onwere na-achọ nsogbu so abụwe na-asị osisi ike na otu adịghị aha aba obodo chukwu uche chukwu mere ọ gbanyekwuru maka na ọ yara ahụ ọrụ ogologo oge anyị na-ekele ụmụazị bụ ebe ha si gba mbọ iji wee mechie anya na ogologo oge ahụ ọ yara ahụ ekpere anyị bụ ka Chineke nabatasịla obi na akwụkwọ akwa nke ahụ ka anyị ji wee bịa ya na ịbụrụ okwu anyị na mmanya nke a ile anya hụ ebudo abụ mmanya ụmụ ọgbụgba ọbara chibiapụrụ n'aka nke ọzọ ndị bi nọ nso na ndị lieutenant ya n'Ọka so ha sokwa anyị wee bịa ebe a so
mmanya a jụrụ nnukwu akpati mmanya hero wee bịa wee sị ka ha kwado landlord ha o gosiri ha landlady na landlady ya o gosiri na ha na-ebi ọfụma so wee na-akwado landlady ihe na landlord okay Abamma studio n'Ọka o jikwa nke wee na-akwado nnukwu enyi nwoke nọ nso Onye isi m na Sterling Bank. Odogwu m n'Ọka na-enye 1,000. Sagasa n'Imo State. Abara m ojo n'ibe anyị. Kedu Aruo n'Ọka. N'Ọka Chiwebili, Aruo n'Ọka. Okay, Japan. Ọkwa ka m biye. Okay, Japan. Dem ko. Ebula Lord mo. Ebe nna na asaju anya di ya. Dem. Kene sumuko.
Anyway, Chukwunonso Ogbole. Umuawulu. Ihe na-eme na-awụ ọgọ nwoke Benedict Mmaduka ọgọ nwoke ka nna anụ last born ya na nwaanyị uchi na-enye Mmaduka onye ka eji wee n'ọnụ ụbọchị tata wee na-asị ka anyị kwere ugwu ga-azụ mmadụ ka ọ kwala onwe na-ebeli ya n'ụbọchị tata ahụ ka mkpụrụ obi ezuru ike na ndụkwa na-etu na ọ hapụ pụtazụ aka ya ihe onwe anyị na-ekwu na anyị na-asị ka nwa anyị ka anyị na nwa ya aka ya ọ nọ n'ebe ọnwụ na ọ nọ na ọ ya na-enwe aṅụrị karịa nne ebe anyị ọ ya na-enwe aṅụrị. Yes, yes, na-enye ụmụ ya esokwa na nwa bụ mmadụ batara mmadụ na otu ụmụ ya nkesa obi na-enye ewu na ndị isi na mkpụrụ ya eji ike na ndụkwa na anyị wụ ndị okenye wụ ndị ụmụ anyị ya aga n'elu ke ya na ebe ọnwụ na ọ nọ ọ ya na-enwe aṅụ ụwata ụwa wee bie ana m asọpọtụ ele ọbụla osi na jide nke akọta na ọgba mba ndị nwaanyị ndị achọghị na Mama tudo que é fresca, não é ser perder. Já não vai ter problema, não fala do bem. Mama, o divido você. Emmanuel ya akwụkwọ ami kenos comandado sino solo mu wati chalo ni obodo elia
agwọ nwa n'ụlọ na-emecha ihe onye were enwere enye nwaanyị webanye ihe ya agbatala n'ụlọ Okay, after Mbo, Chineye Peace Ogbole, Mrs. Ogbole. I never know that I've been a kind of Bosata. I don't know what is a case as from different part of Nigeria. We're going to Namkana. Name Obilezi Bondo. So na Bamboka, Ntunye Uguibazo. Ebele na ekpele nna m bụ na abụọ dị ekpele na ekpechagwu egbu okwu ekwucha n'oyi ama m ụdị ndụ obi anara m echeli ebe ọ nọ ama m na ọ nọ ebe dị mma wee na-ayọ Chukwu ya mezutọpụrụ ya ọnụ akwụta azụ ya ka ọ dị mma anyị nwawo ndị ọrụ afọ ka ugo ya ekunyela anyị dere na-aga mba emeburu m afọ o wute m ọ nnekwu ihe mee m nna m bụ ezigbo mmadụ. Yes, exactly. Okwu na-agwa onye na-elu uju ya machie na igwe niile jeje n'ụkwụ so nọ ihe mgbakọcha wee kashie onwe m o wute m rinne mana agbakọ m nọ ihe dịla onye ọbụla wee machie onwe m ma nọ ihe onye ọbụla ya eje onye ebe nya machi obube nna m ọ na-ede Amen.